Osote aka na-achị ọrụ steeti abụ Anambra Dr. Onyekachukwu Ibezim akpọgo oku maka njikọrịta aka ọnụ n'etiti gọọmenti steeti a nakwazi ụmụ amaala nke steeti a n'ọgụ ahụ bụ nke a na-anọ megide enweghị nchekwa. Osote aka na-achị ọrụ steeti a bụ onye nke kpọrọ oku a na ya bụ ọgbakọ okpukperechi bụ nke enwere na ụlọụka St. Joseph Catholic Church ọrụ ukwu n'okpuru ime obodo Idemmili North n'ime steeti a. Onye nta aka anyị bụ Emmanuel Okonkwo bụ onye ga-ewetara gị ya bụ akụkọ nso. Osote aka na-achị steeti a bụ Dọkịnta Ibezim nọrọ oge ọ na-arụtụ aka na ọchịchị Prọfesọ Chukwuma Soludo bụ nnọọ nke pụtara ihe ịchụ mpụ na omekome ọsọ na steeti a ya nakwazi ime ka ndị mmadụ nwee udo pụrụ iche. O kwuru ndị mmadụ ka a bụrụ ndị ga na-akpọtụrụ ndị ọrụ nchekwa oge ọbụla ha hụrụ ihe na-adịghị adaba n'anya ya n'ogige ebe ha bi. Ọ kpọkwuru ndị nne na nna ka ha bụ nnọọ ndị ga na-enye ụmụ ha na ndị ha na-enedo anya ndụmọdụ gbasara iwezuga onwe ha n'ihe iwu na-asọ nsọ ndị gụnyere ịṅụ ọgwụ ike, izu ori nakwazi ihe ndị ọzọ. Ana m ekene onye ọbụla na-asụkwa biko na Anambra steeti a ọchịchị ọfụ bịa unu n'anya na-afụ ihe Prọfesọ Chukwuma Soludo ọrụ obodo ma ikpochasị ebe niile, mana nke ka anyị mkpa kịta bụ issue of security. Onye luo ya duo ụmụaka ọdụ na ife a na-eme kịta ọ bụrụ tigbuo zọgbuo ka a ga-eji wee kpebie na a ga-ekpe ya ekpe. And gọvanọ anyị ekwugo na ebe unu megidere gọvanọ na ọ ga-etinye ọnụ na ya. N'okwuchukwu ya na mbụ, Reverend Father John Bosco Agụaka o kwuru ndị otu Kraịst ka ha bụ ndị ga-echeta na ụwa abụghị ebe obibi ha ma na-ebikwazị ndụ kwesị nchegharị ha oge ọbụla, ebe ọ rụtụrụ aka na ụzọ kwesịrị ekwesị mmadụ nwere ike iji wee bi ndụ n'ụwa bụ iji ndụ nakwazi ihe ọ nwere wee nyere ndị ọzọ aka oge ọbụla. Ọ gara n'ihu kpọkwue ndị ndu n'ogogo dị iche iche ma n'ụlọ ụka nakwazi n'obodo ka ha bụ nnọọ ndị ga-eji ọnọdụ ha dịka ndị ndu na-enyere ndị ọzọ aka. To make the lives of others better. Onye nọ n'ọchịchị ọchị ọbụma bido n'ezinụlọ. Site n'ọrụ ukwu nke dị n'okpuru kansụl Idemmili North, abụ m Emmanuel Okonkwo.